Kedive melu madeja polom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone. Anyam kone kone. Kedive melu madeja polom nono. Kedive melu madeja polom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone, anyam kone kone, obenye di pumbade. Ayo, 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 ayo. Ayo akwe bube bonye na agba ntari nne ayo oga ka ndi befa ji we libia nya ba ayo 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 ka no batakatala anu batakata anu ayo apatazo na akpanga ayo ayo ndi befa we lo no ge si eba we po ga na ka fu level de kya ayo ndebe anyị ndewo no nke a bụ akụkọ ụwa nke anyị na-ewetara unu n'abalị taa bụ Fraịde ahịaeke bụ ụbọchị 17 n'ọnwa asatọ n'afọ 2018. Ọka akụkọ a bụ Esther Akudinobe, onye mụ na ya so eweta akụkọ n'abalị abụọ Wada Delight Amatobi. Ndewonu. Na mbụ nụrụnụ ụfọdụ isi akụkọ anyị ji taa. Ndị Turkey ejikọtago aka ịzụ ndị na-arụ akpụkpọ ụkwụ raka 50,000 n'Aba. Emere ncheta ndị agbagburu n'ụlọ ụka n'Ọzọbụrụ na Ọgọst 2017. SSG nke Ebonyi steeti nke pụrụ apụ kusuru gọvanọ Umahi. Nwodo sị na ndị Indigenous People of Biafra IPOB na-enye ndị ọhaneze ajọ nsogbu. Ndị uwe ojii jere kpọchie onye ode akwụkwọ dị elu n'Imo steeti. Kịta nọrọ akụkọ a n'uju ya. Ndị apụga na-ewe iwe si na ọchịchị nke ha na-ahụ n'Abia steeti ugbu a bụzi ọchịchị ọjọọ. Ha sịkwa na ejizi ndị youth ụmụ okorobịa na-arụzi ọrụ ọjọọ n'oge ndọrọndọrọ ọchịchị a. Ha sị na ọnwụ na ndị na-eme otu a ga-ewepụ aka na ihe ọjọọ na ọ ga-adị egwu n'ala Abia steeti. Ndị apụga na-asị na ha gawa ahụ gbolie aka na ihe ọjọọ ihe gbasara iji ndị youth na-arụ ọrụ ọjọọ iwepụgasị onyonyo ndị na-abụghị ndị nke ha. Ha na-ekwukwasị na odeakwụkwọ bụ Maazị Ferdinand Ekeoma mekwara ka ndị Daily Post mara na idu ihe ọjọọ a na-eme n'ala Abia steeti. Nkọwa ha gbasara ihe ndị a na-eme si ka enwe ike dụọ ndị youth ọdụ si ha na ha ekwezila ka ejide ha na-arụ ọrụ ọjọọ n'oge ndọrọndọrọ ọchịchị ma ha ma kwụrụ n'eziokwu mee ka ihe ọma na-aga n'ala Abia steeti. Ndị na-arụ akpụkpọ ụkwụ na akwa n'Aba nke raka 50,000 n'ọnụọgụgụ ka gọvanọ Abia steeti jikọtara aka ha na gọọmenti nke Turkey si na ha ga-azụ ha ọfụma ka ha rụọ ọrụ a ọfụma. Ndị isi azụmahịa nke Turkey kwadoro itinye nnukwute ego dollars na atụmatụ a. Atụmatụ a bụ ka ebulie aka ọlụ bụ manufacturing na industry n'Aba ka ndị mmadụ nwụọ ọlụ na nri wee nwee nriju afọ. Njikọta aka n'etiti ndị gọọmenti Turkey na nke Abia steeti ka a kaziri ọnụ n'emume seremoni emere na Abuja na Tuesday. Gọvanọ ikpeazụ wee kwuo okwu sị na ya jere Istanbul, Turkey na Septemba gara aga hazie okwu a maka na ndị Turkey na ndị Abia nwere otu aka ọrụ bụ ịrụpụta akpụkpọ ụkwụ, akwa na ihe niile eji leda eme. Ya mere, dịka Abia chọrọ ibulite small and medium scale enterprise industry elu n'obodo anyị, afụrụ na Turkey nwere igwe ọlụ bụ machines n'olu oyibo dị iche iche ga-enye aka nke a
nke a mere ka eji gbakwuru ha. Ikpeazụ gakwara n'iru sị na ndị Turkey bụ ndị ka na-etolite etoli n'ahịa, bụrụkwa ndị chọrọ ndị enyi ha na ha ga-emekọta aka lụọ ọlụ, kama ị ga-agbakwuru obodo dịka Germany na America bụ ndị rijigoro afọ. Ọ ka mma na agbakwutere ndị a. O wee mechie okwu ya wee sị na igwe olu nnukwu ga-enye aka ka ndị na-alụ ọlụ aka duma were bụrụzie ndị ga na-eji machine wee na-alụpụta ọlụ buru ibu, ka ọ ga-abụ dịka ngwa ọlụ shoes, bags na ready-made clothes n'olu oyibo ga-abụzi ihe arụpụtara na nnukwu, maka na ọtụtụ mba Afrịka na-abịa n'Aba na-ego ihe ndị a ruo ori mba dịka South Africa. Ọ sịkwa na gọọmenti ga-esi otu a bido cooperatives. Nke a pụtara na ndị aka ọlụ dị iche iche ga-abịa jikọta aka ha, natakwa nkwado n'aka gọọmenti, wee ghọọ ụlọ ọrụ buru ibu ga-enye ndị mmadụ ọrụ na nri. Ambasadọ nke Turkey bụ Mr. Hakan Şeker kelere wee sị na ha dị nkwadobe ịlụkọ ọlụ ha na Abia steeti, maka na ha hụrụ n'ihe ọma dị n'Aba n'obodo Abia steeti ndị ọzọ. Gọvanọ na-achị Abia steeti bụ Maazị Okezie Ikpeazụ na-akọwa gbasara iche nche n'obodo. Ọ na-asịkwa na iche nche n'obodo bụ ezi ihe nke ga-eme ka obodo kwudesie ike. Ọ sịkwa na ọ bụghị naanị ndị gọọmenti ka iche nche dị n'aka. Ọ na-akọwa na ndị gbakwara gburugburu ga-esokwa na-eche nche a site na ị na-ekwupụta enwe ihe ọjọọ nke na-eme n'obodo. Okwu a pụtara na Ụmụahịa oge deputi ya bụ Sir Ude Okochukwu, onye nọchitere anya ya n'oge mmemme a. Ọ sịkwara na ịhụ na ihe gbasara nche obodo bụ ihe ga-amasị ka onye ọbụla wepụta aka na uju ka eme ka ndị nọ n'obodo hapụ ịdị na-atụ ụjọ. Ọ na-akọwakwa na ọ bụrụ na ndị mmadụ wepụta obi ha ime ka ihe gbasara nche a na-aga n'ihu, na ọ ga-eme ka ụmụaka ndị na-etolite etolite hapụ ị na-enwe ụjọ. Ọ ga-enyekwa aka na-echekwatakwa akụ na ụba nke nọ n'obodo, na-emekwa ka ndị na-aga njem na-aga na-abịa were na-aga n'obisi ike. Ọgbakọ a bụ ọgbakọ nke deputi ya mere ka ha mara ebumnobi nke gọvanọ bụ Gọvanọ Ikpeazụ. Ọ na-asịkwa na ha ga-enye aka wee lekọta ma ahịa ndị na-azụ ahịa ma ụlọ akwụkwọ ma ihe niile gbasara ihe bụ ihe ebe esi akọta ihe a na-eri eri na ala Abia steeti. Nke a bụ ozi si Anambra steeti. N'abalị 6 n'ọnwa asatọ nke afọ 2017 n'obodo ọzọ Obolo na-ekwusigo local government area nke Anambra steeti, mkpu akwa dara nke buru ibu akwa na-agaghị ebecha ebecha, maka na ndị ogbu ara ọbara batara n'ụlọ ụka nke St. Philip's Catholic Church wee gbara mmadụ 13 gbagbuo, merụọkwa ọtụtụ ndị mmadụ arụ, nke dowere ha n'ụlọ ọgwụ ọtụtụ ụbọchị. Ihe ọjọọ wee tinye ọgba aghara na oke nsogbu n'obodo ọzọ Obolo. Nke a bụkwa n'ihe mgbanwoju anya, maka na obodo a bụ obodo ndị otu Kraịst nọ rie nne, bụ obodo mụrụ Archbishop Jude Thaddeus Okolo, nke Pope Francis tere mmanụ, nye ya echichi nke Ambassador nke Republic of Ireland. E mere ncheta ọnwụ ndị a n'izu ụka, maka na ọnwa mere ya otu afọ egburu mmadụ 13 a. Ajụjụ a na-ajụzi bụ ọ bụ gịnị kpatara ihe ọjọọ nke a? Ndị ozi wee na-ekwu na ọ bụ nzọrọ ọjọọ ụmụazị ọzọ Obolo bi na South Africa n'azụ butere ajọ ihe a, mere eji bata n'ụlọ ụka chọta nna otu onye n'ime ha ka e gbuo ya, sitezi otu a gbuo ọtụtụ ndị mmadụ, tinyekwa ọtụtụ ndị mmadụ n'ụlọ ọgwụ, tinye ụjọ n'obodo, maka na ọtụtụ ndị mmadụ buru ngwongwo ha gbalaga n'obodo sị na ha amaghịzi onye ọ ga-awụ echi. Ya bụkwa na nzọrọ aka na-agakwa n'iru na South Africa, n'agbanyeghị na ndị uwe ojii Naịjirịa ejidogo ụfọdụ n'ime ha site na aka extradition law nke South Africa. Ha nakwa na-aṅụ iyi na-asị ma ahapụghị ndị ejidere ejide na ha ga-egbukwa ndị mmadụ na-eje. Na ncheta ọnwụ ha, onye ụkọchukwu nke parish a bụ Reverend
Jude Onwaso kelere Chineke na ncheta ọnwa sị na Chukwu mere ebere na ndị mmadụ nọgidekwara n'okwukwe ha na Kraịst n'agbanyeghị ihe ọjọọ maka na njinji jiri mbọsị ahụ n'ụlọ ụka. O wee mechie ụlọ ụka ahụ kama abịaziri kpee ekpere meghekwa ụlọ ụka ahụ gọziekwa ya ọzọ. Onye ọbụla na-ayọzi Chukwu sị ka mkpụrụ obi mmadụ 13 a zuo ike na nkwado, na-arịọkwa Chukwu sị ọzọ emena. Anambra steeti wepụtara iwu ọhụrụ nke ga-ejide onye ọbụla ma jidekwa ndị politishan. Ha sị na onye politishan ọbụla nke na-akwụghị nye ndị oyibo na-akpọ taksị ya na-akpọ ndị uwe ojii oku. Jude Emecheta bụ onye na-eleta ihe gbasara ofesi na ihe gbasara inyefesi ozi na Anambra steeti fesara ozi a ka o ruo onye ọbụla ntị ma ọbụladị ndị politishan. O mekwara ka ha mara na onweghị onye ha hụrụ wee tụọ iwu a. Iwu a bụ iwu nke ewepụtara ka o nwee ike jide ma onye ukwu ma onye nta. Ọ sịkwa na iwu a ga-emekwa ka onye ọbụla na-akwụta ụgwọ o kwesịrị ịkwụta ka obodo na-aga n'ihu. Ihe niile a bụ maka mmepe obodo ka eji wee wepụta iwu a, nwa onye ahụ wee tinye iwu n'obodo. Ọ na-akọwakwa na onye ọbụla nke mebiri iwu a ji aka ya na-akpọzi ndị uwe ojii oku. Sikwa na gọọmenti ga-eme ka onye ọbụla nke na-akwụghị taksị ya ma ọbụladị ndị politishan na ha agaghị enwe ebe ha na-aga n'ihu maka na iwu a ga-ejide ma onye ukwu ma onye nta na onwe onye ọhụrụ wee hapụ. N'ihi nke a, o kwugidere ya sị ha na ihe ọbụla nke ọbụla ha na-eme ha biko lekwasị anya na enwere iwu jidere obodo. Maazị Jude kwukwere sị na onye seneti, onye nke bụ onye isi ndị seneti a na-akpọ Saraki ekwesịghị ịbụ onye isi maka na ọtụtụ ihe ọjọọ jupụtaranụ nọ n'ahụ nwa amadi ya bụ Saraki. Ndị PDP si na ha ga-ewerekwa Anambra steeti iji kwanyere Vice President Alex Ekwueme ugwu bụ onye gbara mbọ hiwe ma kwalite pati ahụ. Onye isi ndị na-edozi ihe na PDP nke Anambra steeti bụ Maazị Ngozi Agudosi si na ha ga-agba mbọ nara ndị abga ọchịchị Anambra maka na ọchịchị ha sitere na 2006. Agudosi gara n'iru wee sị na nsogbu PDP sitere n'aka ọchịchị ọjọọ na ekworo nke abga na Anambra steeti kemgbe afọ 12. O wee kwe nkwa sị na ya ga-akwado PDP na akwa niile a na-ebe na PDP na ya ga-eme ka ọ kwụsị wee tinyekwa udo na PDP, gbaa mbọ tinyekwa udo na Anambra steeti. Kọmpanị ndị Osfa butere ihe ọma na ihe eji emepe obodo nke a na-akpọ indọstrị n'ala Anambra steeti. A sị na kọmpanị a indọstrị a na-aga emepe ya na ala Ọnịcha, Ọka nakwa na Nnewi. Na imepe indọstrị a ga-eme ka ndị anamachọ ọrụ dị na Anambra steeti ka ọ belatatụ. Ọ na-akọwakwa na ihe ọma bụ ihe ọganihu nke a na-ebute n'obodo, nke Honorable bụ Chuma Simeon Okeke bụ Senior Special Assistant nke gọvanọ hụrụ ihe gbasara ya. Ọ na-akọwa na ihe niile ndị a bụ ihe ha na-eme maka mmepe obodo, maka ihe ndị oyibo na-akpọ investment bụ ihe ọma nke onye ọbụla ma nke ọ ga-ebute n'obodo maka obodo mmepe kwesịrị na-ebulata n'obodo. Ọ na-akọwakwa na ihe gbasara indọstrị a na ha bulata ya na ha ga-eme ka mmepe obodo ihe gbasara n'Ọnịcha, Ọka nakwa Nnewi. Ọ kọwasị na nke na-eme n'Ọnịcha maka na a na-arụgasị ihe niile dị iche iche n'Ọnịcha nke na-enweghị ebe a na-atụfu nke ọjọọ nke ha achọghị, mana kọmpanị a ga-emepe ga-enye aka ka onwe nke ha na-atụfu enwe ebe a ga-etinye ya wee bakwa uru. Ihe niile ndị a ga-emekwa ka obodo wee na-adị ọcha. Ọ sị na ya ga-emekwa ka obodo mara ego ole ha ga-eji wee mepee indọstrị ma ihe niile abụcha na ime ka obodo mepee. Ọ na-asị na
gọvanọ nke na-achị ugbu a ihe niile ha na-elenye anya bụ ihe ha ga-eme ka obodo wee kwuru jinjin na-aga n'ihu. Ya nwa bụ Maazị Okeke were na-asịkwa na ngwụsị na ha ga-emekwa ka ndị obodo mara ego ole ihe niile a, mana nke a ha ga-emenwu ihe nọ n'ime ya. Nke a bụzi ozi si n'Ebonyi steeti. Na Abakaliki, Gọvanọ David Umahi tiri mkpu si na ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ maka ịkwụ nnukwu tax na-ezighị ezi. O wee sị na ha ejidogo ọtụtụ ndị nọ n'isi ihe ọjọọ. Nwa amadi a wee gaa n'iru na-asị na nnukwute tax a na-ana na onwedị nke na-abata n'akpa obodo ka e were ya rụọ ọrụ obodo. Ọ sị na 25 million naira nkịtị anaghị enweta na tax a. O wee sị na site kịta gaa n'iru chargeable revenues niile n'obodo Ebonyi a ga na-akpọ ya na news tupu akwụọ ya. Akwụsị akwanụ ya, ụmụ nwanyị na-ere ahịa bụ ndị ọtụtụ mmadụ na-aga n'aka na-anara tax ga-ekwu ihe ha kwụrụ ndị market union. Otu o si na-adị, gọvanọ na-agbasi mbọ ike itinye ihe a ga-eji na-akwụ tax ka hapụzi na-akwụ ya n'aka. Ndị na-anakwanụ tax n'aka were gbaa n'akpa ijidogo ọtụtụ ndị a, ha ga-agakwanụ court kwụọkwa penalty. Ewee mechie okwu a, ya sị na ode akwụkwọ nke mbụ nke pụrụ apụ na ya mere na ya ghọtachaghị ihe na-aga aga na ya wee chụọ ya n'ọrụ bụ kọmishọna nke Environment, Empowerment na Job Creation, maka na ode akwụkwọ ya bịara megherie ya anya na Moses Ogodalia bụ ezigbo nwoke ṅụjuru mmiri ara nne ya afọ, na nwoke a bụ onye na-azụ obodo, bụ onye na-edozi obodo, bụ onye na-enye aka ka mpụ niile a wee kwụsị, na ya echegharịala ihe mere ya ji mee Moses Ogodalia were bụrụ onye pụrụ n'oche ya. Prọfesọ Bernard Odo, onye nke odeakwụkwọ nke ndị Ebonyi steeti n'oge mbụ, si na gọvanọ nke na-achị ugbu a ga-akawa ahụ lekwasị anya na ihe ọ ga-eme gbasara imezi obodo n'ihi na oke agụrụ akarịala n'obodo Ebonyi steeti. Odeakwụkwọ a sịkwa na gọvanọ ga-ebute ihe ọma nke ga-eme mmepe obodo, maka na ihe niile a na-eme na ọ bụ ihe mwute na onweghị ihe a na-eme maka imepe obodo, mana agụrụ na ihe isi ike bụzi ihe na-enyezi ndị mmadụ nsogbu. Ọ na-asị na gọvanọ nke na-achị ugbu a na ọ bụrụ na ọ ga-atụrụ anya ala na ọ ga-ahụ ebe a ga-esi wee nyegasịara ụmụ mmadụ aka ka agụrụ were benata n'obodo Ebonyi steeti. APC bụ All Progressive Congress Party nke Ebonyi steeti ekwego ụmụ nwaanyị nkwa na site n'afọ 2019 nwaanyị ọbụla chọrọ ịpụta ịzọ ọchịchị ga-apụta n'efu. Onweghị onye ga-anaghị ego, onwekwanụ onye ga-anọchiri ụzọ n'otu ụzọ maọbụ nke ọzọ. Onye isi APC nke Ebonyi steeti bụ Maazị Eze Nwachukwu kwere nkwa na Sọnde izuụka mgbe o meghere mpaghara ụmụ nwaanyị APC nke Ebonyi. Ọ sịrị na ọchịchị ụmụ nwaanyị bara uru n'obodo, ya mere ya chọrọ ịkwado ya nye nomination forms n'efu. Ọ sị na a na-atụnyere ụmụ nwaanyị vootu karịa ụmụ nwoke na ndọrọndọrọ ọchịchị niile. O wee sị na ụmụ nwaanyị ka ha jisie ike pụta n'igwe bịa zọọ ọchịchị, ha enwekwala ụjọ na ihere ọbụla, ha ekwekwakwala ka mmadụ ọbụla zọdo ha ụkwụ maka na nwaanyị bara uru. Ọ yọọkwa sị ha na ụmụ nwaanyị niile jisie ike dọọkwa ụmụaka ha aka na ntị ka ha wepụ onwe ha na zọgbo otu ugbo nke elekshọn, maka na ọtụtụ ndị mmadụ na-aga kpọrọ ụmụaka n'onweghị ihe ha ma were ha na-eje ozi ọjọọ. Ndị isi otu ụmụ nwaanyị nke APC a bụ Mrs. Modesta Nwaọgbaga na ndị ụmụ nwaanyị ọzọ dị iche iche ndị ihe obodo na-emetụ n'obi kwadoro okwu a, wee sị na oge eruola mgbe ụmụ nwaanyị ga-apụta rie nne n'ọchịchị. A chọrọ ụmụ nwaanyị senators, governors na ọkwa ọzọ niile dịkwa elu n'obodo Ebonyi, maka na ụmụ nwaanyị nwere amamihe pụrụ iche. First Lady ndị Enugu steeti bụ Nwaada Monica Ugwuanyi si na ya chọrọ ka ụmụ nwaanyị were ohere ije Ọgọst meeting were ya leba anya na ihe ka mkpa n'ezinụlọ. Ọ na-asịkwa na ọ ga-enye aka ka ụmụ nwaanyị leba anya na ihe gbasara ọzụzụ ụmụaka
nakwa otu ha ga-esi wee mezie ezinụlọ ha. Okwu a pụtara ihe n'oge ọgbakọ nke ha nwere na Michael Okpara Square dị na Enugu steeti. Onye isi ndị CIC bụ Maazị Ndewo Chukwu nyere gọvanọ nkele pụrụ iche. Ọ na-akọwa na gọvanọ Ifeanyi Ugwuanyi bụ ezigbo gọvanọ, onye nke na-eme ihe kwesịrị n'obodo. Ọ sị na ya jisie aka ebe o ji ike n'ihi na onye ọbụla hụrụ aka ọrụ ya, na ihe ndị ọ na-emere ndị Enugu steeti bụ ezigbote ihe, na obi dị ha mma. Ha na-asị na ya jidesie aka nke o ji ike ya na-aga n'ihu. Ndị kwukwara okwu ọma gbasara gọvanọ a bụkwa onye dịka Oke nwa obodo nakwa Prince nọ nso ọnọchie. Ha niile a bụ ndị kwuru okwu ọma gbasara gọvanọ. Ya mere a sị na onye ji aka nke o ji asị ya jidesie aka ya ike na-aga, maka na ihe ọma dị mma ime n'obodo. E mere ka anyị mata na ndị ọhaneze ndị Igbo na ndị Indigenous People of Biafra IPOB kanakwa enwe okwu na nghọtahie nke na-ezighị ezi maka ha bụ otu ahụ na otu ọbara. Ndị IPOB wee na-agwa ndị ọhaneze ndị Igbo na ọ bụ ha nwa ga-ahazi ka ọdịmma ha na ha ga-adị. Ndị ọhaneze na-ekwukwa na ọ gbanwojuru ha anya na IPOB na-agụrụ ha iwu maka ha na ha bụ otu, na ọ bụkwa n'ihe ọma ka ha buru ha n'obi. Onye isi ọhaneze bụ Chief Ndewo wee kwuo okwu sị na IPOB bụ nwa ọhaneze, na ha enweghị ekworo ma ọ bụ iwe n'ebe ha nọ, maka na nna na nwa na-ahụ onwe ha n'anya. O wee kwuo okwu sị na mgbe federal gọọmenti sị na ha ga-emechi IPOB, na ya nwa kwuru okwu bamba sị ka ihe mere eji gbaa ndị Miyet Allah bụ ndị Fulani herdsmen nkịtị. Ha wee na-arụ ọrụ arụmala dị iche iche na Naịjirịa, ma o nweghị ihe federal gọọmenti mere ha, kama ha bịara were anya legide ndị IPOB, ndị na-ejighị mma, ndị na-ejighị egbe, na-ekwu nnọọ n'okwu ọnụ, bụkwanụ human right ha. Ya mere Ndewo na-ayọ ka udo dị n'etiti ndị Igbo, na-ekwu na reconstruction nke Naịjirịa bụ nke ọhaneze na-agba mbọ ya, na inwere onwe nke ndị Igbo bụ ihe ndị IPOB na-agba mbọ ya bụ otu ihe, maka na ihe abụọ ga-enyere ala Igbo aka. Nke a bụ ọkwa ịdọ aka na ntị gbasara ndị ọjọọ, ndị ji ụgbọala moto na ndị jikwa ọgbatumtum jiri na-anapụ ụmụ mmadụ ihe. Ha ji ụgbọala na-ebe ihe arụ dị iche iche n'ala Enugu steeti. Ndị uwe ojii na-ama ọkwa dị oke egwu, na-asị na onye ọbụla hụ ndị na-eme ihe a metụrụ ndị uwe ojii. Onye makwara ọkwa bụ SP Ebere Amarizu na-asị na ndị ome ihe ọjọọ ji ọgbatumtum na-anapụga ndị mmadụ ihe na-agbapụ, na ha bụ ndị ha na-elenyere anya, na ha ga-agbalị ihe ọbụla ha nwere ike ime ka ejide ndị a. Ha na-asịkwa ọhaneze na-elekwa anya enwe ndị ha hụrụ ma ọwụ ozi ha nụrụ ebe na ebe ọbụla ha mee ka ndị uwe ojii ka ha mara na ha na-emekwana ihe ọbụla ha nwere ike, maka na ndị ọgbatumtum a na-anapụ ndị mmadụ ihe ha ji azụ nri na ha wụ ndị ha na-enye obodo nsogbu, mana ha agaghị ehi ụra. Ha na-akọwakwa na ihe niile ndị a bụ ihe ha na-eme ime ka ndị Enugu nọ n'udo ma nwee aṅụrị, maka na gọvanọ na-achị na-eme ihe ọbụla o nwere ike ime ka obodo nọ ji, mana ndị otu ọjọọ na-achọ imebiri ha ihe, mana ha agaghị ahapụ ha laa n'udo. Ndị otu Student Christian Movement of Nigeria bụ ndị otu jikọtara ụmụaka ndị otu Kraịst na Nigeria nwere 30th National Conference ha n'Enugu n'izu ụka. Onye isi obodo Enugu steeti bụ gọvanọ Ugwuanyi. Archbishop nke Enugu bụ Dr. Emmanuel Chukwuma. Onye na-anọchite anya President bụ Prọfesọ Yemi Oshibanjo. Gọvanọ nke Lagos steeti, gọvanọ nke Ogun steeti na ọtụtụ ndị ọzọ a na-anụ aha ha anụ n'obodo zukọtakwara ịkwado emume a. Prọfesọ Yemi Oshibanjo wee gwa ụmụaka
na okpukperechi Kraịst hiwere isi n'ezi omume na ịṅa ntị n'olu ndị tọrọ gị atọ. Oshibanjo wee gakwa n'iru na-agwa ha na ha bụ ndị isi obodo nke taa, ha abụghị ndị isi obodo nke echi. Archbishop nke Enugu bụ Dr. Chukwuma kelekwara ndị isi niile lapụrụ ọfịs ha wee bịa kwado ụmụntakịrị ndị otu Kraịst nke Naịjirịa. O kelekwara Oshibanjo too ya si ya na ọ bụ ezigbote onye otu Kraịst. Ọ kwanyere Chukwu ugwu wee bịa ihe a wee gwazie ya na Enugu steeti enweghị ohere maka ihe ọjọọ, na gọvanọ ugwu anyị kwụsịrị ike n'okwukwe nke Kraịst ya. Ndị obi na-adịghị mma gbasara ihe na-eme na ala Imo steeti na ihe na-eme na APC na-achọzi iso otu ọzọ na-akpọ SDP na Imo. Ha nakwa sịkwa na ihe gbasara ihe na-eme na APC bụ ihe mwute. Ihe a gosikwara na ụjọ ha na APC enweghị ike imeri mmeri n'ọchịchị nke na-abịa abịa 2019. Ha sịkwa na ọ ga-adị mma ka ndị Imo steeti kwanyere ha maka na SDP bụ otu ha, bụkwa otu nke aka ha kwụ ọtọ, na ihe ha na-eme ihe ha ga-eme ka ha kpọta onye ga-emezi obodo nke emesara emesa. Maazị Chilo sịkwa na SDP bụ otu ha, na ndị Imo ekwekwala ka ọ daa, ha jisie ya aka ike ka enwe ike kpọlite onye ga-abịa inyere n'Imo steeti aka. Ọ gakwara n'ihu na-asị na ebe PDP na APC abụrụla otu na-aga ịnwụ anwụ n'ala Imo steeti, na ọ ga-adị mma ka ndị mmadụ kwanyere ha bụ ndị SDP aka ka ha nwee ike merie na 2019 ndọrọndọrọ ọchịchị. N'Imo steeti akwa ozi batara na onye ode akwụkwọ n'Imo steeti bụkwa onye na-akwado ịzọ nzọrọnzọrọ nke Imo State Senatorial District na National Assembly bụ Maazị Precious Nwadike bụ onye ndị uwe ojii jidere kechie ya mgbe nwa agbadi a na-enwe nzukọ ya na ndị Olu Timber Market Traders. Oge ha nọ na nzukọ a, dịka Nwadike na-akọwatara ha na lekwe ihe mere ya ji chọrọ ịpụta as their senator, ha nụrụ ebe egbe na-agba tumtum. Ụfọdụ ndị mmadụ kulie ọtọ gbafuo, kama nwa amadi asị na ya agaghị agba ọsọ na onwe ihe ya mere. Ndị ọzọ nọkwa ebe ahụ ekwe ha agba ọsọ. Ndị uwe ojii wee bịa jide ha niile, kpọchie ha wee sị ha na ha ihe ha mere bụ unlawful gathering. Ọtụtụ ndị ode akwụkwọ n'Imo steeti na-agbazi mba na-asị na ọ dịka ndị uwe ojii nọzi na-akpa ụfọdụ ndị n'Imo steeti maka na onwe unlawful gathering nwoke a na ndị market union a nọ na-eme. N'ikpeazụ, anyị nwere ozi na ekele bụ announcement ndị anyị ji. Na mbụ, anyị na-eme ncheta na nkele nke nwa afọ Igbo a na-akpọ Prọfesọ Joseph Ọnụọra Nzekwe, onye amụrụ na Kafanchan, Kaduna steeti, kama ọ bụ onye Ọnịsha na Anambra steeti. Amụrụ nwoke a na 19th of February 1928, ọ nwụọ na 21st of April 2017. Ọ bụ onye prọfesọ, bụrụ onye ode akwụkwọ, bụrụ onye ndezi akwụkwọ a na-akpọ editor n'olu oyibo. Ya na Michael Crowder so dee Eze Goes to School na Eze Goes to College. Akwụkwọ ndị a bụ akwụkwọ akwanyere ugwu na African Press, bụrụ akwụkwọ West African Examination Council ji mee Main African Prose n'ọtụtụ afọ n'ụlọ. O dekwara akwụkwọ ndị ọzọ dị iche iche nke dịka Wand of Noble Wound, Blade Among the Boys na ọtụtụ ndị ọzọ dị iche iche. Ọ bụ nwoke Igbo ji eme ọnụ. Nwanne anyị sị gị zuo oke n'udo. Anyị na-asọpụkwara Aretha Louis Franklin, bụ otu n'ime ndị buputere egwu ndị ojii anyị ka ụwa wee nụ ya. A mụrụ ya na March 25th, 1942 na Detroit, Michigan. O wee nwụọ ụnyaahụ bụ August 16th, 2018. Nwaanyị a bụ onye ụwa niile na-akwanyere ugwu. Ọ bụ onye azụrụ n'ụlọ ụka. O bido na mbụ bụrụ pianist na ọgụ egwu nke gospel.
o sikwa n'ebe ahụ kunie bụrụ onye ụwa niile na-anọ aha ya taa ewee chie ya echichi the Queen of Soul na 1960. ha so ma ya ma ndị niile dị iche iche karịa Charles ha bụ ndị gbara mbọ mee ka ụwa mata na ndị ojii anyị nwekwara akara aka pụrụ iche. Nne anyị sị gị laa n'udo. N'ikpeazụ anyị na-ezite ozi si London. Ozi a si n'aka onye isi ndị Igbo Community London bụ Maazị Valentine Akudinobi. Ozi a na-ekene Igbo niile nọ n'ụzọ ije na-asịkwa na ebe ọbụla onye ọbụla nọ ka anyị nwee mgbaghara bịakọta ọnụ nyere ibe anyị aka maka na anyị pụrụ ike ime nke a. Ọ mara atụ sị na Igbo ndị mbụ batara na UK batara na Liverpool maka ha ji ụgbọ wee bịa na 1935. Ndị a bụ seamen na-alụ ọlụ na British ships na-agba ahịa na West African coasts. Ha wee bido nzukọ ha a na-akpọ Igbo Union Liverpool, nke a na-akpọzi kịta Igbo Community Association Liverpool. Ha bidokwara nọ nke a maka na ha bịara fụ onwe ha n'obodo ọzọ ebe sọsọ ha nọ, ha enweghị ikwu, ha enweghị ibe, ndị ọcha ebe niile a na-akwapụ ha n'akụkụ. Ha wee bịakọta ọnụ bido na ọ ka nwanne jikọta aka. Ha nọrọkwa na-eto ruo ori na ndị bịakwara ịgụ akwụkwọ na University of Liverpool bịazie sorokwuo ha. Eweruo na 1948 otu a tụkọrọ ego gọọ ụlọ mbụ na Liverpool ebe a na-akpọ Igbo House. Ha wee bụrụ ndị Afrịka mbụ nọ n'ụzọ ije nwere senta nke ha. Senta bụrụ ebe a na-anọ enyere ndị Igbo aka. Onye Igbo ọbụla abatara na-achọ ụlọ na-enweghị ebe ọ ga-ebi enye ya ụlọ ebe ahụ, ọ nọrọ ebe ahụ zee mmiri tupu ọ chọta ebe ọ ga-anọ. Ụlọ ahụ dịkwa ruo taa. Otu a dịkwa ruo taa. Ndị akwanụ bụ ndị ji ụgbọ mmiri wee bịa obodo a. Anyị nwafere efe wee bịa. Anyị ga-emelikwa nke ka nka. Ya mere nwa amadi ya bụ Chief Valentine Akudinobi na-asị na onye ọbụla n'ebe ọ nọ biko ka anyị jikọ aka anyị ọnụ gbaghara ibe anyị, fụ ibe anyị n'anya na anyị ga-emetakwa n'ihe dị mma. Ndewo nọ. Oge akụkọ anyị abịago n'isi njedebe. Afa m bụ Nwada Delight Amatobi. Mụ akwanụ bụ nwanne unu Esther Akudinobi. Ana m asị unu kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m kone kone, anya m kone kone. Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m kone kone, anya m kone kone. Ogbenye dịbụ mbụ adị. Ayo, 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 ayo. Akwa ebube bụ onye na-agba ntarị nne. Ayo. Oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo. Ayo. Ebube. Ayo. Maka na ọ gbatakatala anụ gbatakata anụ. Ayo. Apụtazi ọ na-akpa nga. Ayo. Ayo. Ndị befa wee lụọ n'oge esi ebe a wee bụ ọgaranya nke afọ n'ụlọ ebe dị ka ya. Ayo. Ayo. Ndị be anyị ndewokwanụ. Ugbu a anyị na-achọ ka anyị karịa ihe gbasara ihe ndị anyị gụrụ na news. Nke isi mbụ anyị ga-achọ ikwu gbasara ihe ndị oyibo na-akpọ security. Nke a ogo ihe na-enye anyị nsogbu n'ala Afrịka ka m ghara isi na ala Naịjirịa, maka na ihe gbasara security bụzi ihe na-achụpụ ụmụnne anyị ndị nọcha n'ofesi, onwe ndị na-achọ ịla ụlọ ya wụ maka na ụjọ ihe na-eme n'obodo. Nwanne m nwaanyị, ihe m chọrọ ịkọwa ihe a na-eme na Enugu steeti. Ịhụgonu ka gọvanọ
ugwu anyị ife anyị ugwu anyị si eme omume dị mma na-ewepụta ihe ọma n'obodo ndị mmadụ na-ekwukwa nke Fada Mbaka kwukwara mbọsị a wee gọzie Muhammadu a ndị mmadụ na-ekwu na nwoke a na-eme ezigbote ihe mana nke a ndị ọjọọ na-eji ụgbọala na-anapụ ndị mmadụ ihe na-anapụ akpa kedu ihe enwere ike ime gbasara ihe dị otu a maka na ọwụgo ọrịa dị n'obodo anyị ugbu a ihe na-ekwu bụ eziokwu kama n'uche nke m n'ihe niile onwe ihe na-enweghị ngwọta onweghị ọrịa na-enweghị ngwọta otu ọ dị ndị CID n'obodo a zụrụ ha ka ha bụrụ ndị na-enyopụta ihe dịka a na-akpọ na-eme investigeshon ihe na-eme a sị na anụ gba ajọ ọsọ agba ya egbe ha ga otu ọ dị ọ bụrụ onye dịka mụ amasị ha ga-enyocha ghọta otu ha ga-esi na-eche achụ ndị a ọrụgodo na ọ bụ ha ibidokwa chọba otu a ga-esi zipụta plain clothes kem na amam kesicha ya n'Igbo ndị uwe ojii na-eyi uniform ndị na-eyi uwe uniform ndị na-eyi uwe ojii ka ha pụta bịakwa nọrọ na-agagharị n'ụzọ amụcha mụọ ebe ndị ha na-esi apụta ebe ha na dịka ha na-ehi itikarị ọ wụ eziokwu mana ndị mmadụ ebe ahụ ihe nọ n'ime ihe ahụ ama ndị a na-eze ịhụgonu na ndị ọjọọ jikwa efe uwe ojii na-eme mpụ dị iche iche kedu otu ndị mmadụ ga-eji mara onye ha ga-agbakọ maka na asị na gị n'obodo oyibo anyị nọ n'ime ya ka ihu onye uwe ojii jide ya si dịkwa ihe na-eme ịdị ka onye a na-azụ azụ mana n'obodo anyị nwụzọ onye ma onye ewu nke maka ndị ọjọọ na-eyikwa ofu efe uwe ojii na-ejikwa na-eme mpụ dị iche iche enweghị ha na-ekwu n'ugbu a ijide ode ndị a yirikwa ka ha yiri ka ha ga-epụta a na-akpọ ndị underground workers yiri ka ha bịa ivunu gị buru akpa ha bịa zuru buruzi ha ga-ama na onye ahụ ha bịa zuru ego ha ezuru n'okoro a na-achọ ewere otu ahụ na-ejide ha maka na onwe ihe na-enweghị ngwọta ndị dịka ndị isi Enugu steeti a ma obodo niile dị iche iche atụkọta isi ka a ga-esi mee ihe maka na onwe ihe na-enweghị ngwọta ọ bụla ma achọghị ngwọta ya kedu ihe maka ndị n'ofesi ụmụ ihe ndị a na-eme ha chọọ ịlụ ụlọ ma ha chọọ ịkpọ ezinụlọ ha ala ụlọ ụjọ na-atụ ha ebe ha ga-edowe ha na-atụ ha ịgakwa n'ụzọ ka otu ha si eme o nwere aka ha enwe ike ime ka enye aka ihe gbasara ndị ọjọọ a na-agagharị n'obodo maka na ọ dịzị ka ndị gọọmenti anyị ma sị na ndị uwe ojii a na-emete nwere ka a ga-esi wee nyegasịa ha atụmatụ dị iche iche ka e nwee ike mara ihe a ga-eme gbasara nka ndị amakwa m maka na o nwere ka obodo anyị na obodo anyị bido iche maka na obodo anyị ije na igwe dịka onyonyo a na-eme my crime watch a na-eme ọtụtụ ihe na TV na-egosi ihe ọjọọ niile na-apụtagasị oge a na-eme ihe dum a ga-asịkwa gị ọ bụrụ na ị nwere atụmatụ kpọọ nọmba dị otu a gị kpọọ nye atụmatụ sị na ekwe ihe ichere ege ntị n'ụlọ amamụ nwere onye mmadụ ga-agwali okwu o nwere ndị ka a na-akpọ fasiliti ma fọrum dị bụ ndị ga-emenwu ị ga-aganwu sị ihe dị otu a agaghị eme ya otu a agaghị eme ya otu a n'obodo Rọshia mbiri ọrụ na onye bi na Rọshia n'obodo Rọshia mbiri lekwa ihe ha na-eji ejide ndị ori kama amaghị m ma o nwere ụtịrị fasiliti o nwere fọrum dị mmadụ ga-agali kwuo okwu kwuo uche ya ị ga-ekwana ya ntị aṅakwana ya ntị kama ọ bụzi na onye ọbụla na-ala ụlọ ga-ejisizi n'ike wara anya ihe ọbụla ị na-eme gị ịma na ebe isi pụta na nche adịghị gụwa gị chie onwe gị ị na-ekpere chi gị ị na-alakwanụ gị hapụ ịga maka ụfọdụ ndị ha lawa ha aga na Facebook kwuoro ụwa niile na ha na-ala ha kpọọ okeke ha kpọọ okafọ onye ọbụla ha hụrụ ha agwa na ha na-ala ihe niile a na-ekwu tupu ha alarụ dị anọ na-eche ha eche gị laakwanụ gị wetu onwe gị ala hapụ ịga na-egosi n'isi obodo oyibo na-ebugharị oke moto na-eyigharị oke akwa gị batatụ gbachilatatụ ụzọ gị amakwa m na mgbe ụfọdụ o nwere ike kwa ndị ga-emekwa ihe echikwa na be gị
pụta ya mekwara onye ọbụla na-eji ya kpewere chi ya kama ị na-ekpekwara chi gị ị nọrọkwa at the same time na-emechikwa ọnụ na-echi onwe gị ndewo anyị unu anụgonu a na-asị na ebe ihe ọma na-adị ihe ọjọọ na-anọ ya. Na nkọwa anyị na news anyị gụrụ taa, o gosiri na gọvanọ Ifeanyi Ugwuanyi na-eme ezigbote ihe na Enugu steeti, mana ndị ọjọọ a, ndị na-eme mpụ, ndị na-ezu oshi, na-achọ imebiri ibe ha ihe, na-achọ imebi aka ọrụ nwoke mmadụ. Unu ahụnanụ na onye ọma na-eme onye ọjọọ na-achọ imesa. Biko nụ ka anyị kawa ahụ ihe ọma dị mma. Onye si ihe ọma adịghị ya mma ama mma ihe ọma ọ ga-erukwa ya aka, mana ka anyị niile kpọkọta aka ọnụ mara ka anyị ga-esi wee mee ka obodo anyị dị mma, ka ihe gbasara sekuriti ka ọ ghara ịhụ ihe na-achụpụsị ụmụazị ịbata n'obodo ha. Ya ihe ọzọ anyị ga-ekwukwa okwu gbasara, biko enwe ike kọwatatara nwoke a bụ onye dere Eze Go to School ịgụpụtara anyị nwa ka anyị mara na nwoke a wee ezigbo mmadụ, lekwekwa ihe o mere na ihe onye nwere ike kọwatata onwe otu isi wee mara ya. Nwoke ma ama m ihe gbasara ya ọfụma. Mgbe m nwa tokwara na m gara skuul n'ala Igbo, a na-agụzikwa Eze Go to School kama o sokwa na list African Pros. O sokwa nọrọ ruokwa taa maka a ga-ede decha maka nwoke ma bụ ezigbo otu onye gụrụ akwụkwọ, amụrụ ya na Kafanchan, ya nọrọ ebe ahụ n'agbanyeghị na amụrụ ya na Kafanchan. Ihe niile ọ na-ede bụ based on ala Igbo. Ihe niile maka nne ya na nna ya zụrụ ya ọfụma, ya amata ebe oshi. O nwere ọ lụrụ ọlụ dịka ihe gbasara ya, sị na ọ lụrụ ezigbote ọlụ bekee na Kaduna, nọrọ ebe ahụ nọrọ n'ezigbote ọkwa. Mgbe e bidokwana lụwa ọgụ Biafra, achụ ọnụ ndị be chikwa ebe ahụ kwara lọta East. Ịnwa bịakwa nọrọ seti ya ọbụ ọfisi ya n'Enugu, nọrọkwa na-agba mbọ ya na-eme na-ede akwụkwọ. Ikwu ihe gbasara prọfesọ Joseph Ọnụọranzekwe ka ịfụ na o dere ọtụtụ akwụkwọ dị iche iche, ma ihe niile dị iche iche, win award dị iche iche, gbaa mbọ. Ihe a gosiri na akara aka onye na-ebupụta ya. Onye ọbụla nke ọbụla chikwunye gị jisie ike, gụsie akwụkwọ ike na ya, mara ya, chụsie ya ike, Chukwu ga-ebuli gị elu ebe ọbụla ị nọ. Ọ ezigbote ihe maka na akwụkwọ ya na-akpọ Eze Go to School. Amụrụ m manụ gbasara Eze Go to School, mana enwe ihe ndị be anyị na-eme wụ ịkwadosi ike ndị Chineke nyere onyinye talenti, ha jiri ya na-emepụta ezigbote ihe. Ya na-akwanyere ha ugwu ekwesịrị ịkwanyere ha. Ya na-eme ncheta ekwesịrị ị na-echeta ndị a ka ndị ọzọ na-ebilite ha echeta ndị anyị kwanyere ugwu, ha jisi ike na ọrụ ha na-arụ. Ndị be anyị na-eme inye mmadụ ugwu kwesịrị ya. Maka nwoke a, mgbe m nụwara aha ya, aka m dị ntakịrị na-anụkwa mgbe m nụrụ na nwoke a nwụrụ, asị m na nwoke ọ ka dị ndụ, n'ihi na anaghị akwanyere ndị be anyị ugwu ekwesịrị ka a na-akwanyere. Ọ ajọ ihe dị njọ ndị be anyị na-eme. Biko ka anyị jisie n'ike na-eme ahụ ihe ọma, anyị si na ihe ihe ọma mee ya otu o kwesịrị. Maka na o nwere ndị dịgasị iche iche nwere talenti dị iche iche ọ na-awụ obodo ibe anyị nọ. Anyị ga-ahụ ndị nwere talenti, hụ ka esi eme, ndị ka esi akwanyere ha ugwu, ndị ka esi eme famili ha cheta na ha nwere onye wepụtara aha ha, obiọma na-akpa ha, mana anyị anaghị eme ya. Emekwa ndị na-abịa abịa ha na-enwe obi ike na ihe dị n'ahịa. Ọ wụ eziokwu ka nwoke a nwụrụ na o nwere ike mgbe ọ na-erule ọnwa ole na ole echefuo ihe gbasara ya. Maka gịnị ka ihe a ji dị ụta? Nwe ihe ndị be anyị kwesịrị na-eme ha na-eme. Kedu ihe anyị nwere ike ime ị na-akwado, ị na-eme ebupụta aha ndị be anyị, na-eme nye ha ugwu kwesịrị ha, mana ndụ ma na ọnwụ o kwesịrị ka anyị na-eme ya. Biko ụmụ Igbo, ka anyị chegharịa, ka anyị mara ihe ndị anyị na-eme jisi ike na-eme ya. Maka na Igbo dịka anyị na-ahapụzi ihe ejiri nwa anyị na-eme ihe ọzọ, maka na a sị na agbacha ọsọ aga ọma anyị. Ihe niile a na anyị nọgosi ofesi emekwa, anyị ga-alakwa ụlọ, anyị ga-ahapụzi ụlọ anyị ka ọhịa ruo ya, ka anyị gbaa mbọ na-enyere ugwu ndị Chineke gosiri na
ebe anyị nọ biko otu aha m n'olu nwere ihe nwere ike ikwu gbasara ihe ndị nke ọzọ ndị nke anyị ekwutere ọsọsọ ofu ihe ka m nke a anyị gụrụ maka Ebonyi steeti a na-ekwu okwu tax na a na-anara tax onwe ihe kwa nwere ikwu ebe ahụ ihe nwere ikwu ebe ahụ na anyị gụrụ ya na news mana ọ chetara mgbe m na-agụ ya maka na ihe gbasara tax n'obodo oyibo anyị nọ izogode ezu tax ga-aga ewere mana obodo anyị na-awụ onye chọrọ ịnaga ya anaga onye na-achọghị ịnaga ya hapụrụ ịgafe a ga-ekwu okwu tax ọ wụ eziokwu bata enwekwara ndị ga-agbafe nwekwe ndị ka otu ha si ama onye na-akpụ na onye kwụrụ maka ndị be anyị ma ka esi eme ihe ndị oyibo na-akpọ bribe maka na ọ na onye ọbụla na-akwụ tax ihe niile anyị na-ekwu maka agụrụ ihe isi ike ọ wụ ụzọ tax a ka eji na-emekwanụ ihe niile na-emegasị ihe ndị a na-eme ha ndị mmadụ kwụọ tax na-egwerekwana ya gbachie ọnya ihe ndị ọzọ na-emezi obodo mana ndị be anyị na-akwụ tax a na-emezi onye ama anara ya tax onye ama ya gaa kedu ihe a ga-eme ka ọwụ na-etinye iwu a na ọra nwoke na ọra nwaanyị iwu a ga-awụ onye a chọrọ ijide ejide onye a na-achọghị ya ejide ọ ya nwa ihe na-emebisi obodo anyị ọzọ awụrụ ka otu a ga-esi ga na-ana tax n'aka n'aka ọgụ na-ata tax bụ na ị ga-akwụ dịka isi nweta ego ọ bụrụ ị nwetara 100 naira n'ọnwa 20% or 25 ihe ọhịa ọ pay as you earn nwaanyị nọ na-amagharị n'ahịa ọ bịa asị ndị tax force bịara sị ngwa kee tax ọ ndị ahụ ka ha na-aga ndị na-enye nsogbu ewere ego ndị na-enweghị ndị ga-ekwuru onye ọwụ ihe gọvanọ Ebonyi kwuru ebe a sị na ọ na-aga anara tax n'aka n'aka ụmụ anyị nọ n'ahịa na-ere ihe ele tax ruo mgbe m dị na nwata m nọ na kọleji na Port Harcourt onye ofu onye na-ekwuru anyị na-ewe onye Akwa Ibom steeti na ya laga be ha Uyo na ya ga-egafe taa aba ndị ọbịa jide ya na ka tax na ya sị ọ gịnị na ya bụrụ onye Akwa Ibom na-emezi na-abịa kwụọ ihe ọjọọ na-atọ ọchị mana nnukwu akpa uche na-ege eju ihe niile ndị be anyị na-atọcha ọchị a na-agụ gbasara tax ọchị na-atọkwado m ọwụ na ọwụ ihe ọma na a na-ana tax mana ọwụ ndị a na-agazighị na ya onye uwe ojii bụ ike hụ nwaanyị yege plantain yegide ọkụ amagide ya ya eruzie mgbe ọ na-ala ya jide ya si ya kwụọ tax o nwere ike nwaanyị ahụ ọnwụ niile amara ya onweghị ihe o wetara so biko ndị be nwaanyị ahụ chekwa ụmụ iri ọwụ ya ka anyị na-ekwu biko ka anyị si n'ike na-eme nke dị mma biko na ihe ọma dị mma omume na ihe a na-eme n'iri na-akpọ otu onye ọ nweghị ezigbote ihe maka ndị ahụ ị na-achọ idowere ya ị na-emebikwana ha mmebi biko ka anyị nọ ezigbote ọzụzụ na famili nye ezigbote ọzụzụ na ezinụlọ ka ụmụazị ha too ha mara ihe wụ gị rụọ ọrụ gị iri ọwụ nke edowere gị ka ga-eri biko ọtọ ha n'ọnụ ụmụnne m ndewo nọ mụnwa ihe m na-ekwu na mmechi nke mụnwa bụ na ahịa anọzi ndị oyibo na-agba a global world ekwesịrị inwe centralized system eji akwụ tax n'obodo anyị ka ndị na-achị obodo anyị ndị na-ekwu okwu tax agbaa mbọ ka e nwere ihe a ga-eji ma ndị na-ere ihe n'ahịa ma ndị nka sistem a ga-eji na-eme ha amara ndị a natara tax mara ego ole on average ego ole mmadụ na-eme eke mara ihe ọ ga-akwụ na tax biko nọ tinye n'ụdịrị sistem a n'ọrụ ka anyị nwee ike gakwanụ n'iru ndewo nọ abụkwa nwanne unu Esther Kodinobi nwa Ada Delight Motobi anyị na-asị unu ndewo nọ ka chi fon